Ekele m abụ m Chukwuma Ogbonna. Ndị gboo kwuru ya na ọnụ ahụghị ihe o kwuru, ọ sị na ụmụ mbekwa etofusi ya. O wee bụrụ ma Reno Omokri, onye aka ọlụ ya bụ Peter Obi. Reno Omokri kwuru na ya duru Peter Obi dunye Atiku Abubakar, gwa ya ka o sote ya n'ọkwa mgbe ọ zọrọ ọkwa onye isi ala n'afọ 7 gara aga. N'ụdị nkwanye ugwu nakwazi inweta ndonye ukwu Chief Olusegun Obasanjo, Atiku Abubakar bekuru ya ka o jiri aka ya nye ya onye ga-esote ya n'ọkwa. Na ya bụ afọ 7 gara aga ọ zọrọ ọkwa onye isi ala Naịjirịa. Chief Olusegun Obasanjo chịburu ala anyị. Atiku Abubakar sotere n'ọkwa mgbe ọ na-achị Naịjirịa, dere anya na mmiri si Atiku, lekwe Peter Obi, ọ ga-abụ maka na Peter Obi ahụghị Reno Omokri anya maka odudu ahụ ọ so na ya duru ya dunye Atiku Abubakar kpatara iwe ya n'ebe Peter Obi nọ kamgbe ahụ, maka na o nweghị ụdị ebubo o bobeghị Peter Obi tụmadụ ebubo asị ọcha, n'ihi na ọ bụghị ike ejijebe ọlụ ka eji anụ ọlụ, n'ihi kwa na ike gwụ ọsụ nri ọchụgba ọkụkọ. Ebubo ndị Reno Omokri boro Peter Obi n'ọnwa ole na ole gara aga nakwa n'ime izuụka ole na ole gara aga na-akpagasị ọchị ma bụrụ ebubo ndị mere ya onwe ya bụ Reno Omokri atụrụ sọkwuru ewu. N'ịma atụ, a sị na ọ bụ Peter Obi gwara ya na Bola Tinubu bụ nze ọgwụ na anwụrụ ike. Reno tata, Reno bomboy, Reno tata, Reno bomboy. Peter Obi ji gwa ya o kweta. Ọkwa ewu na ọkụkọ so hụrụ onyonyo ka Reno Omokri ji ọnụ ya kwuo na Bola Tinubu bụ nze ndị ọgwụ na anwụrụ ike, na ya mara ihe ya na-ekwu maka na ya jepụrụ ejepụ jee Chicago, Amerịka, bụ ebe ọnya nọ mma Bola Tinubu maka ọgwụ na anwụrụ ike. Ọkwa ewu na ọkụkọ sokwu hụ ka Reno Omokri ji ọnụ ya kwuo ya ugboro ugboro n'oge ngagharị iwe o so gbuo n'isi na London na Bola Tinubu bụ nze ọgwụ na anwụrụ ike. N'ịma atụ ọzọ, Reno Omokri sịrị na ya sitere n'ụlọ ego bank Peter Obi zipụrụ mmadụ ego wọrọ eru o kwughị ụbọchị, ọnwa na afọ o zipụrụ ya bụ ego. O kwughịkwanụ ka ya bụ ego o mechara lọchirie. Emeela m ntụle jụọ ase ka o nwere ụlọ ego bank na Naịjirịa bụ nke Peter Obi ghara ịjụta. Atọ ọzọ dị ka ibe ya, Reno Omokri sịrị na esetere Peter Obi na onyonyo ebe o kwuru na ya ga-eme ndị ụka Muslim ihe. Nkọgịrị na ụdị ọchọ ngọngọ jesi na ogwumaga na-azọwa afere. O nwere onye amaghị na Peter Obi bụ eze udo, anaghị azọgbu nwa arụrụ, hụrụ ndị nke Kraịst na ndị nke Muslim n'anya ahata aha.
ọkwa ịghọtara ebe ọ na-eje ajọ ebumnobi mgbam ịrakwụnyere ndị ụka Muslim ka ha kpebie na ọ bụrụ ha na Peter Obi. Ọkwara na Omokri bụ ya gbara olekwuo sị na ọsọ ji site n'ọdụdụ pụọ ome na ọsọ akwụcha n'ọdụdụ igu na onwe ihe ga-eme ka ya lụọra Bola Tinubu ọlụ n'ụwa a. Ọkwa ya mesịrị kwere maka na isi ala anaghị ata ebe a kpọrọ ya je mmasara Bola Tinubu afọ ma obi n'ala seti ụkwụ na aka bebe ma rịọ ya mgbaghara na ya tụrụ asị wee megide ya. Ọ ya bụrụ na agụụ kpatara ajụcha nara n'ime 68 akpọlitere ịgbọ ndị nnọchiteanya Naịjirịa na mba ụwa ndị ọzọ. Aha Reno Omokri bụrụ okwu akpụ n'ọnụ ụbọchị kwuru ụbọchị, nke bụ na ụfọdụ gbara ụdụfịọ, ụfọdụ kpọọ n'ubu, ndị dịka mbụ aka n'isi na ụdị azịgbakwọ onye nyere nwa ọsọ akwa rụrụ n'ọkụ. N'ime ndị dere akwụkwọ edemede degara ndị ụlọ ọgbakọ etiti sineti ka ha ghara ịnabata Reno Omokri dịka onye nnọchite anya Naịjirịa na mba ọzọ bụ Maazị Mike Arnold, bụbu onye isi oche otu kansụl nke Blanco, Texas, America, onye sị na ya matara Reno Omokri dịka onye afụga otiaka na California, America, na ofu mkpụrụ eziokwu adịghị ya n'ọnụ, na Judas Iscariot ka ya mma. Mana Reno Omokri mechara bụrụ onye anabatara dịka onye nnọchite anya Naịjirịa na mba ọzọ. Ọkwa ọ gafeela ọgwa na abụọ akpọlitere ya maka ya bụ ọlụ, ma gafee izu ụka na abụọ Prezident Bola Tinubu tinyere aka n'akwụkwọ ka ọ bụrụ onye nnọchite anya Naịjirịa na mba Mexico. Mexico adịghị ewe ka isi ogige ọgwụ na anwụrụ ike n'ụwa gbaa gburugburu. Nke a wee maka ma e bụrụ n'obi na Reno Omokri ekwuke maka ọgwụ na anwụrụ ike n'afọ ole na ole gara aga. Akwa Reno Omokri ka nọ na Naịjirịa. Nke a gosiri na ọ bụghị mbupụta ede bụ ọkụkọ ya. Ọkwa ọkaji ọnụ na ọ nọ na Naịjirịa achọ ohere ije na onyonyo maka Peter Obi, sikwa Peter Obi asị ya. Nke a gosiri na egbugodere egbu ewu n'anya ya aghaghị ịdị na nwa ọkụkọ. N'agbanyeghị ọkwa ọhụrụ bụ ọkwa ebube e nyere Reno Omokri, Peter Obi apụbeghị ya n'ọnụ. O nweela onye edemede aha ya bụ Valentine Obienye degara onye isi ala Mexico akwụkwọ na ụdị inye ya ndụmọdụ ya nabatanakwa Reno Omokri n'obodo ya dịka onye nnọchite anya Naịjirịa, na ọ kachie ntị nwa ahụ anabata ya ihe ọ hụrụ ya were. Mana Reno Omokri mesigodo jee Mexico bugacha kogacha dịka ambasadọ, Nigerian diplomat, a ga na-atịrị His Excellency ojeche lọta ọghọta na ogogo ọkwa ọhụrụ ya enyere ya n'ala anyị na ọnọdụ ka osote onye isi ndị ọrụ n'ụlọ ọrụ ministri gọọmenti etiti na-ahụ maka mmekọrịta Naịjirịa na mba ụwa ndị ọzọ, ya bụ dịka Deputy Permanent Secretary.
ịnafụrụ ya na o nwere ebe ọ gbara ya na Peter Obi, ma e bụrụ n'obi na Peter Obi achịala steeti ugboro na-abụ afọ 8, ọ bụrụ na ụmụ Naịjirịa ekpebi ito onwe ha agbụ ihe isi ike, ihe gaa ka atụmanya si dị, Reno ga-emechakwa ịghọta na onye na-arụ onye ka ya anya na-ekiri ya ekiri. Ọ ga-emecha ịghọta na ụgba na-etere onye n'ahụ bịara chabazi ọcha nke ọ chafọdoro. Oge Peter Obi ga-ewere ọnọdụ dịka onye isi ala Naịjirịa. Onye ọma, biko, kedu ka ozi ụga si masị gị? Mee ka mata n'ogbe like na comment. Zigara ya ndị ọzọ. Abụ m Chukwuma Ogbonna.